mgbidi ajụghị ọgụ kwenu, mgbidi ajụghị ọgụ kwezuonu. Ọ bụ ekwekọ ama agba. Last Sunday ka mgbidi with some oru machine mmanwụ makala anyị bụ ndị mgbidi ndị oru owula mmanwụ adị agbakọ. Owu la-apụta oge ọkọgbu ugbo, that is now anyị banyere May ka owu la-apụta makala owu na mmanwụ adị ya agbakọ together. Time mmanwụ alaala, mmanwụ la-agba from November, December gbagide till May, mmanwụ lakpụzie owu apụta. And ka o si eme ala mgbidi, ọ bụ Ozolo ụmụ bụ ndị bụ isi owu na mgbidi. Ozolo ụmụ bụ ndị bụ isi la mgbidi. And ịnyanwụ bụ eke ndị Ozolo ụmụ atịla mmanwụ owu nke bụ agụlegbu ha nọ outside, mana o nwere junior brother onye na-represent ya ndị be Ọnụnakụ. Ha atịla mmanya owu, ịnyanwụ bụ eke. So meaning that owu ebidogo na mgbidi makala Nanya owu bụ ihe na-emeka unity. Dịka o siri mee na Ozolo ụmụ owu ọ bịala ịgba owu na mgbidi. Ịgba owu na mgbidi nwere usoro o si agba owu na mgbidi. Ka nne charakwara na ọ bụkwa nụ na nwanne m nwoke because Madam Media ego I Oru West ego I ọ bụ na ezisara anyị ozi aka anyị nwere na olu m mara m ọ nwanne m nwoke omenala na-atọ ụtọ. Echi niile bụ birthday m, so echi niile m ga-anọ n'ihu agụsị God for life maka na ihe mbụ bụ a proud traditionalist. I'm not apologetic about it. M na-efeli religion, ana m efeli others, Islam others, very tradition. I don't feel Christianity for a very long time. So ọ bịala ịgba owu na mgbidi, ọ bụ Ozolo ụmụ la ugbele la ụmụ abịa ahụ ha na-agbakọta owu ọnụ, agbachazie ụmụ ọha ihite na ụmụ ehi ha gbachazie, ọ bụrụzie ọkwa ụdọ, ụmụ ọkpara na ụmụ ọjị
ha machazie ọ bụrụzie Eziali ndị Eziali na-agba that kind of June ụmụ agụma witi ụmụ ekwe yiekwe na owu esere yi owu ụgbọ yi owu ka anyị dịkwa n'oyi arụ ọ bịakwala mgbidi ofeke adị agba owu onye na-agba owu bụ onye kwara mmụọ bụ onye nwere right pụta yi owu ofeke yi owu o bụ egwu nwaanyị adịghị apụta n'ọgbọ gba owu ihe nwaanyị na-eme bụ nwaanyị ga-anọ n'akụkụ ị nwere ike tụpụta ego gị iro except nwaanyị nwere right ịgba owu bụ onye ọ na-akpọ adaowu onye bụka na adaowu bụ nwa mgbidi ọ mụrụ ụbọchị owu ka anyị kwuo ụlọ ugbele ebe nsi na anyị na-agba owu taanụ nwa ọbụla onye ugbele mụrụ taanụ ahụ ọ na-agba owu ọtọmatikali abụrụla adaowu so ọ bụ sọsọ ya bụ onye nwere right ịpụta yie owu owu ije owu si na mmiri owu ogbenye agba ekelele m unu ndị be anyị sikata ọnụ bụ orie ka ọ mara anyị na mma echi niile bụ birthday m. Stay tuned and wish me happy birthday. I love you all. Bye.